ekelekwa m unu na amagono nkosi atata ji izu mmadụ mkpa wee bịa. Nwere ụfọdụ ndị nwe vidiyo anyị na-afụ na ịntanetị ebe ụfọdụ ndị Jews emekwa bụ ndị na-anọkwa Chukwu nso. Ndị Jews nọkwa na Israel agbakọnataghị aka ọnụ, ndị nọ na Nigeria agbakọnata ọnụ na-ekpele Nnamdi Kanu ekpele si na aka ji ya ahụ ya. Akpechazila ekpere akpechazi anya wee ekpere jekwa na mmiri wee sị na ọnụ ọbụla o si na wee dị na ọ bụrụ ihe o metelụ bụrụ ihe mmadụ mete bụrụ ihe mmadụ na-esuli ya imi na ya bụ aka ya agbaji aka ma ọ dị na mmiri ma ọ dị na ana ma ọ dị n'elu ụwa ma ọ dị n'ikuku. Ha wee na-achị na aka ji aka ya agbaji aka. Na amagono na-afọkarị vidiyo si dị metụrụ na ebe ya wee ekpere na ekpere karịrị ngatago. Anyị na-asị ndị Igbo ọbụla ebe ọbụla ị nọ na mba ofesi, ị nọ na Nigeria nwa, ị nọ na Anambra, ị nọ n'Imo, ị nọ na Ebonyi, ị nọ na Enugu, ị nọ na Abia, ị nọ na Delta, ebe ọbụla o sikwa gị nọ si gbaka na aka na ya afụgo na ihe na-eme Nnamdi Kanu abụọzi ihe aka ya mere iwu na ya bụ ihe abaghara na ha achịkwa n'ime mmụọ maka na onweghị enyere Chineke nna omume. Enwewa ndị Jews achị gbaka aka ọnụ wee na-akagbuchi mmụọ na-ekputa ntisa maka na ha enyopụga anyị n'ime mmụọ wee chọpụta na ụfọdụ ndị Igbo anyị bụ nnesu Mazi Nnamdi Kanu imi. Ụfọdụ ndị Igbo anyị na aka ha dịchakwana n'ihe a na Nnamdi Kanu na-agabiga. Ha wee na-achụ aja na mmiri na-ekpe ekpere wee sị na onye ọbụla ịbụ nwoke ịbụ nwaanyị ịbụ nwa ikorobịa ịbụ nwa agbọghọbịa ịbụ okenye ịbụ nne nwaanyị ha achọghị ịmụ ebe isi na ha achọghị ịmụ onye maka na ekpere anụ ha kpechaa ya wụọ ọjị na ya bụ ekpere ya elelele. Ịghọtago ngwa nene na ekpere ahụ ka unu fụ. Ọ bụrụ na ịma na aka gị so ama na ịchọkwana ka Igbo anyị udochia na ya nene ya wee ekpere ka ịfụ ka ndachi wee kpenya wee ekpere maka na mgbe na-adịghị anya ihe na-akwado ime maka nnukwute osisi hokalị daa n'obodo unu ma na-aka onye ahụ adịghị ọcha maka na ihe ha na-emezi Mazi Nnamdi Kanu adịghịzi mma. Ngwanụ Nnamdi Kanu obele echiche ma ụzọ anyị bụrụ ma anyị jụrụ ma ebe niile anyị jụrụ na-ese na ndị Nnamdi Kanu bụ onye Igbo bụrụ onye Abịa n'ije ọ nọ n'ime bụ ka ọ ji adịghị Igbo niile mma ma nwoke dị ma nwaanyị dị ya. Anyị na-ekwu usoro o ji wee mee njọ megide Chineke si n'okwu ọnụ si n'ije ọkpa si n'omume si n'echiche na ọ nwere zuru oke karịa Chineke kacha ụgbọala ya ibe ezigbo ichu kere ka ndị ezigbo na-agbara bezi maka ụgbọala ya ka o keta oke nke na okete n'eluigwe ka unu agbara ka unu echezu n'ụlọ ya nwoke dị nwaanyị dị ya ka azụ ezo gwa agwọ. Nnamdi Kanu nọ n'ụlọ mkpọrọ ugbu ụwa ejide bụ ndị oyibo. Anyị wa bịa bịara tata n'ibi Nnamdi Kanu abụ ọjịnata abụ bụ Aguleri akwa na-atọ ọjịnata abụ bụ Naijiria akwa na-atọ ọjịnata abụ bụ Chineke nna Chineke ọkpara na Chineke mmụọ nsọ. Ezigbo ọja agbara bụ ezinụlọ mgbabara mmụ gị na-ahụ akwa na-asụ ude wa bịa etinigbo etiwute gị na nwatakịrị eji eji bụ nwanne anyị nwoke, nwatakịrị eji eji bụ nwa anyị, nwatakịrị eji eji nwanne anyị na anyị nụrụ gwugwuo n'anya n'Igbo ka ọ na-anwụ n'ọnwụ ewe jidie wa na-ayị aka awụ jie kedu onye eji we jidie ọ mmadụ jie ka mmụọ ka amosu ka ogboma onye elu kedu ebe onye si wapụta jee kali gị bụ ihe ezigbo eji echu ka ndị agbara bezo ọmabara agba na-atụ aka tata na anyị bechabela onwe anyị bechabela tata na anyị enyego 21 days ibe dị iche mee ka aka ji Nnamdi Kanu ka ọ rapụ ya aka ji Nnamdi Kanu ka ọ rapụ ya ka ọ rapụ ya aka ka a rapụ ya aka na onye na-arapụ aka bụ mmiri na-ekere mesa na arụ ma ọ bụ na mmiri emesara onye na onye arapụ ya
iwe anyị na-ayọ gị bụ ezigbo eji agbara bezu ọmabala Chukwukeleke na ọ bụ na onye abụọ aka na-akpọsi ka iwe dị iche bụ ọnwụ ike ka o mee n'ebe a bụ iwe bụ iwe dị ike ka o mee ebe a bụ ụwa amanị n'isiri ike eziokwu ụwa amanị na-eri na-ekwu ekwu na-eme eme ka iwe amanị na-agbara bezu ọmabala pụrụ mmadụ nwee n'Chukwu nwee and okwu ọnụ Chineke emezu mgbe niile ka iwe dị iche mee n'ebe a bụ ma ihe anyị bụ na site ata wele otu days ka aka ji na-adị aka ka ọ rapụ ya na ọ bụrụ na ọ rapụ ya iwe dị iche mee ebe a bụ onye eji iwe dị iche mee n'ezinụlọ ya ọ eme na Eke ọ eme na Oye ọ eme na Abọ eme na Nkwọ Cheke Ndi Igbo nyere anyị aka Eze Ndị Eze nyere anyị aka Cheke Nna Igbo nyere anyị aka Cheke Gad nyere anyị aka Cheke Rọdị nyere anyị aka Cheke Rọdị nyere anyị aka Cheke Ben nyere anyị aka Cheke Dan nyere anyị aka Moses nyere anyị aka Nnamdi nyere anyị aka Ọkọma ekwuola anyị aka na abachukwu oke ebe mme emekweru dabe ndụ Nke abana bezo ba dewa nke abana bezo ha na-enye ewa na enwe eji ka ndị na-abịa ka ọ bụrụ onye agụ mmadụ ka ọ bụrụ ndụ bịara isi ike ụlọ anyị nwere unu afụgo ka anya wee kpere si wee dụ na ndị Jews anụ ha apụtago n'ike na ọnụma ha ejejuwe na kọọtụ ike agwụna ha ha sụọ n'oyibo ike agwụna ha ihe dị na nke a na-ede n'akwụkwọ ike agwụna ha maka na ya fugo na aka ihe na-eme Naijiria gọọmenti wezi ha ejizi ime mmụọ wee sobe ha kịta ha abatago ka ha were ime mmụọ wee sobe nya maka na o nwere ka ọ dị na a na-akwado ịtụ ihe ọtụtụ Mazi Nnamdi Kanu apụta nwekwanụ ka ọ dị na ụfọdụ ndị Igbo anyị kwesịrị ije na-eje nyawa ozi ka ya ozi wee nwee isi ekwe ha apụta ndị ukwu na-apụta mgbe ọbụla na-eme ihe ka o si na wee dị mgbe eji onye nke ha hapụtakwa ha ju na-eme ihe pụta n'igwe mana ndị Igbo ahụ onye pụta ọ na-eze isi ya eyi emekwa mmeje mepe shọpụ mmejeme nka mmejeme nka mana emere ogo nya wee ihe ụlọ afụgo ka o si wee dị na ekpere karị mana mụnwa obi dị m mma na ekpere anụnwa ha kpere obi dị m mma na aja ha jeje chụọ maka na mgbe na-adịghị anya aka ya agbaji aka mgbe ekenekwa m ụnụ ịmara na aka gị dị na ihe na-eme Mazi Nnamdi Kanu biko wepụ na aka enwe anụnwa n'ọfịa na ọ na-akwadozikwa ịghọ aka mmadụ ka ọ dị n'ụbọchị ọzọ.